Thank you. Yes. I have a thumb. I say again now. How long? Chief. Coronation proper. I need a video to the coronation proper. Because a guy on yellow shirt, civil defense, like you. A guy on yellow shirt, like you. A guy on yellow, first card, Igwe anyị kene Chineke. Yes, onye ga-ede aka. Igwe anyị na-akpọ chief ihe banye ugbu a. Igwe chizụta. Igwe na ndị Igwe na ekene
Unongo, biko biamo seba. Chief Unongo. Seba, biamo seba.
Community is being made up of 5 villages, which comprises Umubesili, Amezeka village, Amono village, Enyimoke village, and Ndi Binagu village. Israel are here, the workers on at the diaspora are here. Permit me to let you know that representative from His Excellency the Head House is here. His Royal Highness permit me to let you know that n'ime obodo anyị wụ Umisu Autonomous Community bụ ụbọchị nke ewepụtara wee mezuo omenala dịka o kwesịrị otu anyị Igbo si wee dị maka ịlọta igwe obodo wee bụrụ igwe nke izizi na Umisu Autonomous Community Ụmụọka. Papa nke eluigwe dịka ikikere na ọnọdụ nke ọla obodo nyere m iji were kwụrụ wee kpọkwuo Chukwu na ihe gbasara obodo a. Chukwu okike eji m ọjị n'aka wee na-ayọ na-asị gị na o sepụ ụwa kere ihe niile ka ebe n'ụbọchị nke taa agwụnyere m ọkụ a ọfishali ka ihe n'ike ya na ebube pụọ anyị n'azụ n'ụzọ pụrụ iche ka anyị nwee ike ime ihe ịrụba ama na Ụgbọka, Umisu, and in Kano and every state at large and in Nigeria. Ka Umisu bụrụ obodo nke ga-eme ihe ga-abụ iche site na iweta nnukwu agamnihu, ịfụnanya na ịdị n'otu. Papa nke eluigwe eji m ọjị Igbo a n'aka wee na-ayọ gị ka imezuoro anyị ihe ọma niile nke anyị bụ n'obi ma nke anyị lotere ma nke anyị eloteghị. Mana ihe anyị na-ayọ ọchịchị ka Umisu anyị bụrụ obodo a ga-ejiwe na-ama nnukwu akụ na Naịjirịa niile site n'ụbọchị nke taa. Papa nke eluigwe m na-ayọkwabi n'otu aka dịka ndị si ebe niile dị iche iche wee bịa n'ụbọchị nke taa wee gbanweere anyị ka ha ji ewere ụmụfa wee bịa ka Chineke ga-eji wee dịkwuo fa wee nọrọ na befa dị iche iche na enwere nsogbu ọbụla. Papa nke eluigwe ana m ekelekwe gị ebe ndị igwe ndị niile bịara ebe a ka ịgọzikwa fa
na our own autonomous that if you can have Jesus. Papa can be here and there. So I just also somebody from Nigeria. Anabata nọchite anya Chief Rex onye abụọ ọnwa na-etiri ọra n'ọgbọka ha abatago anyị si ha nnọọ make yourself available there. Honorable fine, Ekenangin Namuku, Ekenangitoni, Tony Agazien, Honorable Igwagana, your boy Nazum, Igwagana, let your boy, let me back. Oh, your boy, Metumagana Nazum, Igwagana, African Abian. Igwe Obodeso.
Limited. Permit me to recognize the family of Malaki Ogu. Malaki Ogu Aikenelo. Mpameyo. Yes, customer member. Amos and customer record. When you can present him, record. Don't do the basement. Appeal. Don't do the belong to Caesar. We won't get Jesus, you're Jesus. Something.
and a wonderful words to this family. Obodo Jorana Abia, the minister from the men, and now go from Amadodo. Jorana Abia, Minister, come to
Thank you.